ụmụ ibe anyị ekene ụnụ ndị nsọ ala Igbo bụ ndị ndozi ọdịnala Igbo anyị ekene ụnụ. Anyị si ka udo dịrị n'ụbọchị nke taa. Anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo with proud, anyị na-ekwu ya akụ aka n'obi na anyị nwawo the proud Igbos si na ndị nna nna anyị ha agaghị abụ ihe eji aka ọnụ. Anyị sị na ndị nna nna anyị ha abụghị ihe eji aka ọnụ, ọ gaghị eme. O nwere ike ime n'ụwa nke ọzọ gara aga, mana ụwa nke ọ gaghị eme. Anyị sị na anyị dị proud to be who we are. Anyị na-anwụ anwụ ka anyị nwụọ, anyị na-efu efu ka anyị fuo, mana anyị agaghị efu, mana ofufu ka ọnwụ mma. Anyị agaghị efu efu na anyị agaghị anwụ anwụ, na anyị dị ndụ. A sị na onye dị ndụ na-afụ ihe ọma. You must be alive to see, because o nwere ndị kụrụ egwu si na ka ekesi wee kwụdị egwu akụ. Longer you live, much more you will learn. Much more you will learn the longer you live. Anyị misiri information na this life, but nsogbu adịghị na ndị ndozi ọdịnala abịago. Ọwụ na anyị matara ihe anyị mata ata, anyị matara ya chi nsi ụwa nke ma ama na ihe ka echenji na, mana nsogbu adịghị mgbe eji tụtụrụ abụ ụtụtụ ya. Anyị gbagbụ ndị ndozi ọdịnala Igbo. Ụmụnne ngwere si n'ukwu isi daa, onwe ha n'anya onwe onye kwuru okwu n'isi faka faka. Ihe nji wee gwa ụnụ, ihe m gwara ụnụ bụ na nne na anya ọfụma, negharịa anya ebe ọ bụla ị nọ, ma ị nọ n'Afrịka ma ị nọ n'ala bekee, negharịa anya. Kedu ka Igbo bụ Igbo osisi eji ama atụ ga-anọkọtagoro osisi eji aka ọnụ? Nwanne agaghị eme. Ihe mere bụ na after rain come the sunshine. Mmiri ezosigo, anwụ na-acha ịchana, na anyị ga-ekenegodo eke, kene orie, kene afọ, kene nkwụ, kene ndị mbụ, kene ndị ọkpụ, kene ndị egede. Akwefuru ihe ngụrụ ebe a, ọ dị 7. Anyị kenere eke, kene orie, kene afọ, kene nkwụ, ya bụ 4. Kene ndị mbụ, kene ndị ọkpụ, kene ndị egede, ya bụ 7. Jee jụọ onye ọbụla ma ihe n'ụwa, gịnị bụ 7? Mgbe ndị Igbo pụtara mesịa ụwa, ịbụna ndị Igbo kere ụwa, ịghọtago? Ekere ụwa akwụkwọ ha nke ekere n'igwe na ka m na-ekwu. Ana m ekwu ekere ya eke, separate ya. Ọ ndị Igbo budo separation, separating the mind between known and unknown. Ndị nkịtị na ndị ma ihe. Ọ ndị Igbo bidoro ịkpa oke. Ndị Igbo started it. Because why? We started the science of extraction, purification and unification. We started developing the mind of the people. Ndị Igbo bidoro ya. Now kedu isi ka ọ ga-esi abụzi? Because ndị mmadụ ama ha na ihe ha na-afụ now bụ something instituted in college education system for you to behave. Because of na abịasịrị educational system agbazie ha na Igbo ji mee nka mee nka mee nka, ha ama ha na that way program running inside their mind. Echekwa na truth. What you perceive as truth, evidence, is just an information running inside you, period. Nothing more, nothing else. Ọwụ na ijiri present Nigeria condition na judge ndị Igbo, then you don't know about natural law. Mmadụ wuchi ibe ya. Ndị Igbo sị na mmadụ wuchi ibe ya, ụnụ amakwa ama. Ịghọtago? Ọwụ na ị ma na mmadụ chi ibe ya, mmadụ wuchi ibe ya, then ị mara na every condition ọwụ na ị nọ nwere cause of it. Every condition nwere ihe cause ya, because it's called condition. That means something make it to be so. Oh no, condition, that means e nwere ihe condition ya, because condition means something. It's English language. It's definition of a word. Something make condition. Ọkwa nwere ihe nnete n'isi a na-akpọ condition. Ọkwa nwere nke ọzọ a na-eyuzu na ya aga na-akpọ air condition. That means o nwere something dị n'ime engineer na-echenji condition of the air. Ọ na-atụzi oyi ma ọ na-ajụ ọkụ. That means all condition. A sị na aka mere azụ gba mkpụrụgwụ, aka mere azụ o ji wee gbakọọ. You got that?
so naanị Igbo ihe dị naanị ọ because of na ya mara ma nsọ ala, because tụrụ nsọ ala ka ị ga-esi wee mara all these things na-agwa gị ihe gbasara ala. Enwere ihe ị ga-eme ị na-eme n'ụwa, land will be located to you automatically. You got to o nwere the condition ị ga-eme ịnọdụ because you have condition gị, because it's talking about element. If you condition the element will give you a position. Nwanne isi na isi ira bụ n'elu na mmadụ ka ibe ya, ị gaghị anọkọta nnọọ claim ownership of a land. It doesn't happen that way. Isi Igbo onye Igbo, ihe a bụ Igbo land. Kedu ihe mere gị iji wụrụ onye Igbo? Kedu ihe mere ihe a ji wụrụ Igbo land? Those who came before you, who gave you the land, gave you an assignment. You failed the assignment. Ị na-achọ ka teacher bụrụ gị bufe na class. Ka teacher bụrụ gị from class bufe gị class. Nna kedu ebe nke a na-eme? Because that's why I ga-afụ every six condition na Nigeria as if now the government na-eme anyị ma ọ bụ ndị na-ete isi ala na-egbu anyị. Nwanne, you don't see energy recognizes themselves through vibration, not through appearance. You don't see energy. So kedu ihe mere na energy cannot go inside the onachi nama bịa gbusie ụnụ na village ụnụ? Ke ihe why na ọ gaghị eme? Why can't it happen? You don't see energy. So ọnwụ na onweghị ka there is no how. That is why if you go to the West, no matter how, they must be loyal to that system. No matter how, no matter what happened, they will defend the land, the system of the land, every gods. That's why if you talk about Christ in the West, then tell you, yes, we know, yes, we know it does not exist, but we believe in him. And so what? Because ha amana ya constitution of the land. They know what that man represent for them. You got to go. But your own, you judge based on education. Even only there the educational system of curriculum of the education is from your land. Only there the curriculum of our own education in Africa. Only Africa. But why do we believe in this thing so much that we cause ourselves buo onwe anyị ọnụ, ajụ anyị asị na mmadụ na-abụ anyị ọnụ? Who na-use na the present day the system to justify? No. The system is just a reflection of nsọ ala anyị hapụrụ. The outcome of nsọ ala anyị hapụrụ. Onya bụ ihe na-afụ. I don't think na enwere ndị joy in that place. Nobody, because ọ na icheki ọfụma. True. Anyị nwa na onwe anyị asị ndị Igbo. Isi na physical eye na-ene ya. Anyị gbara dimkpa, dị mma nwoke, dị ụtọ n'anya, na-azụ ahịa, mara ihe, gụọ akwụkwọ. Kedụ ka dị na anyị enweghị ike inwe a position in that place? Anyị nwere ndị gara school na economics. Anyị nwere ndị gara school political science. Anyị nwere engineers, aero engineers, NASA engineers, mathematicians in surplus, in quantum, medical facilities. But in a country we live, anyị nwere access to those things. I chere na this thing just like that? Do you think so? Or ihe i chere na nwanne ka a na-akwụrụ ụgwọ were eche uche, eji ego eche uche maka ị na-enyecha ya apanye gị uche. So mmadụ adịghị na-edeceive onwe here. The only thing bụ na you don't know how element work. Ihe anyị na-achọ ịgwa gị bụ na energy recognizes themselves through vibration, not through appearance. You can only recognize or reconnect with your ancestors through vibration of your ancestors, not through appearance or ihe na-ekwugheri. Ọsọ gị tụọrọ ọjị 100, ọsọ gị gbuoro ewu 100, as long as na the vibration abụrụ equal right. You cannot tune into radio 99.9 in a tune 91.2 in a expect you know here na 91.5. Kebe nke na-eme ebe ka ọ na-eme nwanne, biko ka anyị chee n'uche. Ọwụ na ị chọrọ itune radio 88.5,
you tune 88.5 na-anụ ihe a na-ekwu na 88.5 itunuo 88.4 point oruhu 5 nwanne ịnọkwa na another station. Ịnọ na another station ka m na-agwa gị eziokwu na n'iru Chukwu na n'iru mmadụ. So ọ bụrụ na ị chọrọ ka anyị Igbo dị mma, nwanne Nsọ Ala, anyị pakeji na pakeji wee bịa, hapụ na ihe a ndị a na-akọ. Ịghọtago? Anyị dị nkwadobe since unu ji wee bịa. Ọsọ ndị Nsọ Ala Igbo bụ ndị ndozi ọdịnala wepụtara ihe a na-akpọ ala obi pieces ye si na ihe a bụ ala obi. Ịghọtago? Sikwanụ na ihe a bụ ọrụ ugbo a na-arụ na ihe mere eji arụ ọrụ ugbo n'ala Igbo based on cosmology. Sikwanụ na ihe a bụkwa na ihe a mere eji agba nta n'ala Igbo na ihe eji agba nta cosmologically na-ekwe ihe nta pụtara. Then ị na-agazi from nsọ nwaanyị, from ikuchi nwaanyị, all those things nwanne is about astrological law which you have to obey and abide or else you are on your own. It's as simple as ABCD. You got to go. So ọnwụ anyị nwapụtara ebe a give the interpretation of every single gods in Igbo land. Ọkwa ha nke ndị a ji create ere onwe ha bute ihe ndị Igbo nwere 12 gods, nothing more nothing else. Ndị ọzọ dị ndị mmadụ create ere onwe ha na mama ihe a na-akọ. You may right to do whatever you like. So ihe m na-achọ ịgwa ụnụ na Nsọ Ala Igbo a na-ekwu okwu ya with content. Oge agago mgbe mmadụ na-eme ihe without content. It's impossible. Ị nweghị ike ime anything without content. Kedu ihe ị na-akọzi? Igbo nwere culture, Igbo nwere culture. Where is the content of the culture? Because your educational system should be based on ihe wepụta information from culture to make educational curriculum. Because you is a target. It's a target. Ị nwere target. So ị ga-ewepụta information from this culture because ị chọrọ ka people bụrụ, ị chọrọ ka ndị Igbo na-eme ka ndị Igbo. Kwa eziokwu? Yes, na that means educational system bụ the way to educate the people in certain profession and certain behavior. That means ọ ga-relate to this content in this culture. Your educational system bụ Western education. Your culture is Western culture. Your religion is West and the Arab and the whatever. Educational system bụ West and the Arab and whatever. Nwanne ihe nwere virus. That is why our mind is unstable. Ya mere our mind dị very unstable, life and direct, because computer simple ways. Ihe ahụ ị na-afụ as human mind or common computer. Simple, nothing more, nothing else. That four principle if na computer, why do we use user as the first? That computer program. Ịmara ọ dị four. Ndị Igbo nwere otu aha four n'ọnụ Igbo. That thing ifuru ebe a ndị Igbo nwere ya na Igbo cosmology. Four like that. Based on culture. You got to go. So ihe na-agwa gị ihe ahụ na ọnwụ na ịghọtaghị this principle nwanne olesi ma ije mụọ sayensị ndị ọcha ọnwụ na ọ bụghị ya enweghị ike ime nwunye because even ndị nke ndị ọcha ahụ nọ na afọ dịkwa difficult ọgwụkwa ha just theory practicalize it. All those things ị na-afụ na-akpọ resistance na-epe mpe ụnụ macha na led ejicha led arụ ya ma dozitin na achịcha brown. Kedu element bụ datin because they are all element. Kedu element ha ji wee rụ datin? O nwecha nke na-akpọcha condenser na-epesi mpe ihe a osi element ka a na-eweta from the ground were rụ ya. So ọnwụ na ịghọta this thing, how this element work, how can you discover them? Because all of them nọ na anị nkịtị na-eche gị. Ọ dị n'ime anị ebe ahụ ha niile bụ aja from A to Z bụ aja. Ịghọta? Aja means multiply because aja bụ multiplication. Ihe ọ bụla ị ga-arụ n'ụwa aja ka iji arụ ya nwere ihe aja is everything. Eji wee sị gị na mmadụ ntụka egwu ntụka ga-anaghachi because ha na-ekwu the body, they talking about the body. Ndị mmadụ ga na-ebugharị ya today asị aja na-asị ha aja na-asị ha aja na-asị ha aja na-asị ha. They have the content
na-ebugharị empty moto na-enweghị engine. Culture is to pass information, period. Nothing more, nothing else. So ọ bụrụ na itogo ihe ị ga-achọ content of the information, because ihe ahụ information ka ndị a debere here. O nweghị mgbe a ga-anọkọta nnọọ bute ọkụkọ debere na ọkụkọ so na-egbu ọkụkọ ọgwụ na no, there must be content of this ọkụkọ. O nweghị mgbe a ga na-egbu ewu just na-egbu ewu like that. There must be content. Ihe ị ga na-achọ this ewu, get the content of this ewu. Ọ bụ just about ewu. You got that? So ihe eji ama na nwa m etogo onwensi mmadụ bidoro chọwa the content of information, mgbe ahụ ị mara na mmadụ eto, mgbe ahụ ga ama na nke nwana nweghị eto one. That is the level. The reason why ha debere that in there with this ya na agwa bụ eziokwu. The reason why they put those things in basic animal nature is that mgbe ọbụla mmadụ toghara obido chọwa the content. Once you grow, mmadụ anyị ha agwa gị ya, nobody will, onwe ihe anyị ga-ekwu ebe to convince you. You can never, unless your mind or digger above that thing, then your mind begin to seek the information, then you begin to understand ihe anyị na-ekwu. Ọnwụ na ọ bụghị ya, anyị ga-agba onye iro gị. Hey, ọ sị anyị eme na nke a, ọ sị na nke a na-eme. Yes, we will be your enemy. But all those people grow above animal nature, then ha ebido go mebezie experience ya na ability to reason. Then this is only when they will begin to ask na this thing, how why get the reason why this thing must call this, why do this happen to this, because this is about you, nobody else but you, and you, nothing more, nothing else. So nweghị onye na ebe a to complicate or no, everybody is our brother. We are all brothers. But nwanne ị gaa na ụlọ akwụkwọ, enwere ndị nọ na primary 1 nwee ndị nọ primary 2. Ọ na ha bụ nwanne, they are brothers. Mana onweghị mgbe ị ga-eme ịpụta n'ụtụtụ iburu akpa gị jee na primary 2 ebe ị mara ịnọ na primary 1. Iru ebe ahụ awọkụ gị out. Ịbata na primary 2 awọkụ gị out to go na primary 1 ka ị na-agụ ịma klaasị gị. So ị ga-eme ịgarụ ebe a na klaasị ebe o ruoro gị. But ọ kịta ka ị ga-afụ ndị mmadụ ọ nọ na primary 1 o ruo n'ụtụtụ ọ gaa na primary 2 class jenọdị ịjụọ ya ọsọ gị ya nwere right to be here. Igwe bụ ike. We are one people. We must be one. We must unite. Unite. Nwanne ị na-agụ akwụkwọ na primary 1 say unite. Go to primary 1 and unite. Go to your class and unite there. Why can't you go to your class and unite? You want to go class primary 2 and tell them unite in primary 2 and you're na primary 1. Ihe a bụ ihe anyị na-eme today as a people. This is what we do. All of a sudden everybody amara ihe. All of a sudden everybody wake up and we know everything. Now anyị mazi ihe niile. Even the wisest man on this earth is still seeking knowledge to know. Even we here, we still seek to know, because enwere ihe anyị ma anyị ka na-asa ahụ n'afọ. Mana some people ga-apụta na Facebook na-akọtu because of what? Because that is nwanne Nebukadneza jedi ya amachago ihe niile. All the same people a ga-abịakwa mega accuse si na ị na-ekele mụ na ịma ihe niile. Because of what? O deprive onwe knowledge chọọ onye ọ ga-ebo ebubo. Ndị Igbo sị gị onye fere eze ka eze na-eru. Simple. Ndị Igbo na-agba odibo ahụ na-agba ọ na nsọ ala Igbo ka ị ga-afụ ihe bụ odibo. Na nsọ ala Igbo ka ị ga-afụ ihe bụ odibo. Ọ bụrụ ihe ahụ na-eche. Ihe ahụ symbolism ka ị na-afụ. Ihe na-afụ asị odibo is symbolism. Ọrụ Igbo ị na-akọ symbolism. Nta ị na-agba symbolism. Ịzụ ahịa symbolism. Idu ụlọ symbolism. Enwere real meaning of astrological meaning of it. Ndị Igbo anaghị atacha ụkwachara mmadụ eze. Mba, ndị Igbo anaghị eme ụta. Ndị bekee na-eme. Ndị bekee na-eme atụtụ ụkwachara gị eze. Ndị Igbo tasị ụkwa ha eluo ṅụọ mmiri. Yes, ndị Igbo tasị ụkwa ha luo ṅụọ mmiri. Gbaghị nkịtị. Ndị Igbo si na ihe ewu nkịta fụrụ na-agba ụja na ewu afụ gị na-enye esi. Ndị Igbo si na ihe nwata rigoro elu okenye afụ gị since na-ene esi. Mgbe ọbụla ndị Igbo na-ene esi, ndị
ndị Igbo na-ene gị si ndị Igbo si ga-akụ fesịa ọdara awọ ọnọkwa ebe ahụ na-ene gị si ịgbagharịcha ịbịakwa na-agwa ochi ntị na-agha ezu anaghị agwa ochi ntị na-agha ezu. There is only one way in and one way out. That is life we are. Onwezi ụzọ ọzọ esi eje ya nwanne. Unu na-eche I cannot tell how all of a sudden 1800 a create countries border, create a border for your country. Count 3. To count 3. Count 3. Because this country unu na-afụ unu na-egbusi onwe unu now. Number 1 is illusion. Because onweghị mmadụ enweghị ọkwasịsọ akwụkwọ ahụ enyere gị. Check the passport as go privilege not a right. Even your passport you claim to be a citizen as not privilege not a right. So if own a passport ahụ privilege not a right, then you must need deprive go onwe gị fundamental right because of this nonsense you believe as a country. Onwekwa esi gị believe in a country. I'm just telling you what is right and what is wrong. You got that? So now culture first. All culture not develop country because country for external defense maka ndị iro is a union. Country is a union. Ọ ndị kwe na ndị ekwe ha amụma mee ya otu aha ka ha wee nwee ike ị na-eme election every 4 years because these are strategies. Ha mere ndị kwe na ndị ekwe na is purposely did. You got to go. So amaghazi m ka anyị ga-esi wee nọdị anyị enweghị plan to go because nwanne a na-asị na mmadụ na a na-eme meeting akpọ gị na meeting enwere reason why you kpọ gị na meeting. Anaghị eme meeting akpọ everybody. You must bring something to the table before they will call you in the meeting. So now otu anyị nọ na-abụ mmadụ bụ ndị Igbo ọwụ na anyị ji nsọ ala as our way of life enweghị ihe a ga-eme na that country anyị na-agaghị anọ n'ime. Nna gwa nke bụ eziokwu maka na afụ dị mkpa afọ ogologo ime afụ dị mkpa afọ ogologo and onye ọbụla chọrọ ịbịa n'obodo ahụ mee something ọ ya agata unu nwa direct because you have one ideology because the ideology defines who you are, defines your character, defines your behavior, defines the intelligence of your children. You nwere ideology nobody will work with you because ha mana just ewo nkata ha mana ebutere gị nri nke ị na-eri ebute nke ọzọ ịhapụ ya jewara soro nke sorry mkpi because you nwere basic fundamental principle that guides your own people. Kedu onye a ga-work with? You can ask gị work with ofu onye the other person will come from the back and maybe say ihe niile because you nwere a stable plan of 50 years even 2 years plan nwere. Kedu somebody isi dị mma ga-abịa na Igbo na aka work with us sign a contract 10 years contract with us ka anyị nwere plan ihe ga-eme na Anambra nwanne echi anyị nwere plan ihe ga-eme n'Igbo next week. So kedu kwere ka somebody ga-esi abịa na sign a contract with us with a guarantee of 20 years? You got to, so that is the game. That is why the condition anyị na-adọrọ mma because of ihe a na-agwa ụnụ. You got to go. So ọwụ na nna nna anyị ha debere anyị ihe dị na you should be grateful to ndozi ọdịnala that we anyị confront our own fear. Anyị so wee gwa m ihe a gwara ụnụ agwachara anyị niile na nna nna anyị ha na-efe arụsị ha na-egbu mmadụ ha gburu ejima gbuo nke a gwara everybody. You got to go. ịmakwara the trauma, the kind of trauma ị ebute your family na ijere buru those things family gị na-eje ụka na-eme nka ije buru ihe apịrị apị arụsị na-efe. Some of your family may commit suicide. You got to go. All very easy for us, but we confronted the fear and challenged the fear. At the end of the day, they accepted the truth because truth can only set you free. Most of our family agachago the dread, gasia the dread. At the end of the day, I have to hear this guy they have to submit because eziokwu bụ ndụ. Eziokwu
eziokwu bụ ndụ because onwe mgbe a ga-eme anọkọta asị gị na nna nna gị fere arụsị nna nna gị fere gịnị bụ arụsị at the first place jugodi mmụnụ mama what is arụsị simple mama give me the answer achọrọ m ịma nna gị fere arụsị because ijebebe argument na ofe ha arụsị ma na ofere arụsị o nwere ike ị na-enye ya credit mba a sị ya jụọ ya mama gịnị bụ arụsị ọ sị gịnị ihe apịrị apị isi ya nke ha dị n'ụlọ ụka gịnị ka ọ bụ nke a dị n'ụlọ ụka gịnị ka ọ bụ ị naghị anụ igbo ka a na-anaghị anụ ebe a jikọtago the only reason why anyị nọ na ihe anyị nọ n'ime ewu simple ignorant iberibe anyị confront your mother with Nso Ala mama since anyị na-eme ihe a unu na-eme ala Igbo ghara mbi oshi ama Nigeria oppression more on us every day by day oppression every day by day depriving Igbo people of their right in every aspect in business in banking in governance unu ka na-ekpe ihe unu na-eme every day by day we are dying untimely death unu ka na-ekpe ihe unu na-ekpe every day by day ụmụaka anyị na-anwụ osisi agụọ unemployed ekwuru anya ukwu unu ka na-ekpe ihe unu na-ekpe so mama ka anyị jegodi na root cause ndị Igbo na-eme ihe mebe asị ka anyị dee tọọ ntọala because ntọala bụ the foundation then ịtọ ya ka iche wepụta dị ntọ enwere ihe na-akpọ ntọala na ntọala then iwepụta dị ntu ije tọọ ntọala jee wepụta dị ntu mara the foundation of this for that is ebe the problem si je tọọ ntọala oke jesọta ntọala anụnwa nwanne odoge anya na ihe na-eme anyị si anyị n'aka ka nkọwara ụnụ now mgbe ndị Igbo ma about Igbo content all this problem adịghị ndị Igbo lost the information of Igbo content this problem comes o nwere ihe ọ gwara gị na nsogbu anyị isi mkpiri na akpa mkpi so if you like mgbe nsogbu bịa mgbe anyị bido bugharịba ihe anyị n'ụlọ na-ebugharị that is it nsogbu bịara ka anyị bidoro bugharịba ihe a nsogbu adịghị mgbe mbụ ndị mmadụ si ma egburu ejima ntị ya na Amerịka gburu Saddam Hussein gbuo millions of people na Iraq gbuo na Assyria ndị chọọchị gburu nwanne ha nwoke na-akpọ Jizọs ndị chọọchị gburu nna ha their own God then kill yobesi na egburu ejima anyị mere arụ gosigodi m ejima aha anyị gburu beta ka nchi onye Jizọs ndị cross mkpogburu ya n'obe unu gburu ya n'obe gbuo ya n'obe ṅụọ ọbara ya taa anụ ya every day by every Sunday unu ebute ọbara ya buru ọbara ya ṅụọ buru anụ ya taa isi m na ihe mere nna nna ha ji wee were onye ọjọọ na ha gburu ejima sọsọ ya mana unu tara anụ Jizọs ṅụọ ọbara ya unu ka njọ na yes na ọnwụ na-ekwu otu ahụ nke unu ka njọ unu na-eri anụ mmadụ anyị ma erighị anyị erighị anụ mmadụ eri anyị gburu egbu mana unu riri anụ ya ka na-emekwe na ncheta nke ya unu riri anụ ya ka na-eselebreti ya every year unu eselebreti ya ogbugbu mmadụ unu gburu mmadụ rie anụ ya ṅụọ ọbara ya na-eselebreti ya the same person bịaziri na-agba m sị na ihe mere nna nna anyị ha ndị ọjọọ na ha gburu eju can you imagine this nonsense unu na-egego nonsense ya biko kwụrụ akwụkwọ mmadụ na-akọ ihe ahụ nnọọ evidence nna ha ji wee mee ihe ọjọọ o fere arụsị gịnị bụ arụsị ihe apịrị apị nke aha dị n'ụlọ ụka bụ ihe gịnị ihe eforo efo nke dị n'ụlọ ụka bụ ihe eforo efo anyị gburu ejima Jizọs gịnị ka unu mere ya ọhụụ na-egbughị egbu ọgwụ ogbugbu ka unu gburu ya ọkwa ihe unu kwuru unu so unu gburu ya egbu na ọmụ kwuru ya ọwụ m kwuru ya jụọ onye ụka ọbụla gịnị ka e mere Jizọs n'elu obe e were ntu kpọgbuo ya n'elu obe buru ọbara ya ṅụọ buru every year ha ata anụ ya every Sunday gịnị bụ every Sunday ha ata anụ ya ṅụọ ọbara ya every Sunday even every morning mass n'ụtụtụ ọbụla ha ata anụ ya ṅụọ ọbara ya gazi ime m accuse nke me nwoke ha evidence o
ha fụkwa ha anybody egburu nọ na asị na asị dense o, mana ha nwere onwe ha o, even ha na-eselebreti eselebreti ka mmadụ ga na-abịa na akọrọ nonsense. Nna nwanne, confront ọrụ ndị a with sense, common sense, ha ga-ezo n'okpuru bed. Confront them with common sense, common sense, ha ga-ezo n'okpuru bed. Nna agwụ na eziokwu, life and direct ka nna agwa gị, because ị gaghị apụta ịgwa na ndị mmadụ ọ na-ekwu disi, a na-ekwu maka nsọala wee instruction, holy instruction, holy order, to follow a holy order. You got that? To follow a holy order, ọdịnala ka esi eme n'eluigwe ka eme n'ụwa, which means allegory. That is where religion comes in, because the movement of star is allegory, is veil. It can only interpret it if you know the handwriting. That is why they encode religion in allegory. Omenala wo omume gị n'ala, because the society you live, there is nothing like evil in the society. You are the evil. You introduce evil in society. Ọ bụ ndụnwa, ọ bụ your character, omume gị bụ that evil ị na-ekwu maka is your character, because no automatic evil in a village. Is you introduce the evil here, omume gị n'ala. So ka ihe na-agwa m na enwere evil, ihe ọjọọ na-eme na anyị, ọ ndị mmụọ. Ihe ọjọọ si n'elu aja kwa mmadụ na-eme ya, ihe ọjọọ kwa mmadụ na-eme. Nwanne, I had the word to live in that holy land. We don't want it. I had the word to live in that land, because land is holy. Land, ground is the upper layer of a land, upper layer, which is soil, which is soul. The soil is soul. That's why you want to call it opuoni, because his soul is holy. Alanso, we deprive this Alanso their own inner right to live, and we want to live. Aketepa. We deprive the land the right to be holy. Anyị gbuo ọchụ n'elu ala, anyị atọ n'ụwa back ka anyị jisi igbo dị ala. Ọ dịghị possible. Ọ ga-agwụ anyị ịba sọsọ na ndị ndozi ọdịnala abịago were kwuo maka nsọ ala. Sọsọ because of this thing we do, ọ bụ nsọ ala anyị na-ekwu okwu ya, we are making appease to the land, ala Igbo. That is it. Because ụnụ amara ihe anyị na-eme, ihe anyị na-eme ihe ahụ ịkpụ arụ penitentiary. Ihe anyị na-eme, we are giving everything we have up for this land. You just accept us as ndị Igbo. We can never betray them. Generation after generation, we will not. Ọ ihe anyị na-ekwu maka ya. Ụnụ aghọta ihe na-eme na, because ị na-ikpuru isi eke, ị na-afụ ụzọ, you don't see ikpuru isi eke, ị na-afụ ụzọ. Ọ bụrụ na ị na-afụ ụzọ, ị kwesịrị ịma ihe anyị na-ekwu maka ya. Gịnị bụ nsọ n'ala Igbo? Mara ihe bụ nsọ? You don't know what is nsọ? Ị mara ihe bụ nsọ? Mmadụ nọkọta nọ na-asịrị onwe ya asị. Ị mara ihe bụ nsọ? Ị ga-asị na ị mara ihe bụ content of nsọ, mana ị gaghị na ị mara ihe bụ nsọ. You don't say ị mara. Sị na ị mara the content, land will forgive you, because land can only give you to the land when you want it. If not, the constitution of Nigeria says na every land here belong to the country. That is the law of every nation. So the property of the land belong to the government. So unless in bụ onye nsọ ala, then only then you have land, because as above so below. The superior power is more than the power of Abuja, but you don't have the superior power. You have below power. You have wayo power. So your wayo power, no, Abuja owns it, because you got ihe a na-akọ. Ihe anyị na-eme bụ appeasement. We appease the land. Ihe anyị na-eme, but ụnụ amara. So onye ọbụla bịara across this thing, the information will make him mad. Information ahụ ọ mụtara here will turn against him or against her. Ọ pụbara n'isi ya, ọ gaghị ama anything. The same thing aha bara gị uru, any day you go against it, ọ turn on virus n'isi gị. Si na asị jụọ mmadụ,
ngwere hapụ ukwu ezi aka abalị ya. Nwanne isi gị naghị eri, ndị Igbo si na mmadụ si ya anaghị eri oke ya ejikwa na eze ekere ya ụmụazị. Onye si ya anaghị eri oke ejikwa na eze ekere ya ụmụazị. Ndị Igbo na-ajụ oriko ajụ. Ka hụrụ oriko, ndị Igbo na-ajụ ya. Ime ha na oriko ikorogo okwu. Ịghọtago? So ndozi ọdịnala bụ ndị nsọ ala Igbo, onye ihe anyị bụ. Ọwụ na orughị ọrụ gị, nwanne nsogbu adịghị. The land is free. When we clean up the land, you can live. Mana ịpụtbi ebe a sị na orughị ọrụ gị, nwanne anyị achụpụ gị. Time will come, nsọ ala agaghị awụzi about nọ nsọ. It will be the order of the day. Ọ gaghị awụzi maka ndozi ọdịnala Igbo, ọ ga-awụzi order of the day. Every family with nsọ ala ime ha nwa achụpụ gị. I will not be away. Otu o si eme ị gaa na skuul mee fuck up na teacher achụpụ gị na klaasị. Headmaster nọ ebe ahụ, the owner of the school nọ ebe ahụ. Mba, mana ọ prefect nọ na klaasị si gị pụọ ebe ahụ. Yes. So time will come, ndị ihe ọjọọ ha kwadobe because nsọ ala must stand. Unu ka na-egwu egwu, ịmara ihe bụ, you don't know what is power, you don't know what is energy. Energy recognizes themselves through vibration. Because ihe m na-agwa unu, the energy, the force of the land will stand up and challenge you because we speak through them. We command the force to act. We command the force to act. Anyị gwara ha na look at it. Anyị chọrọ ka this place, we all of you, ndị niile bụ ndị mere ka anyị Igbo dị mma, we will elevate their spirit above, higher and above. We glorify them. Nwanne m onye akpụju ọra n'ọgbụgbụ. Ọnwụ nọ ngwa bụ ndị mmụọ asị na a ga-eme ka ebe a dịkwa mma, you will be glorified. Ị gaghị apụta dị rụọ ọrụ. Kedu onye mmụọ a ga-eme agwụ ụdị ihe ọjụ? Unu ji ebute ihe apịrị apị from Rome na-akọgheri, so ọ ga-enyere unu aka. Ebe ahụ nke unu gburu onwe unu, unu rụchi arụrụ ala, ewu ya mbọsị ụkọrọ dị n'ihu oche tụsụ ubi ọjọọ. Isi na ọwa asị na ndị a na-eje ụka na ma ndị a na-ete isi ala ma ndị a na-eme yawe yawe, jee kpọta onye ukwu nji si ya na ị chọrọ ịnụ ya asị nwaanyị. Ụdị aka odo mmụọ unu ga-ebu wee chụgị ọsọ, ụdị aka odo ọ ga-ebu, o nweta gị owere ya kujie gị agịrịga. Sọọsa aka odo ọ ga-ebu okujie gị agịrịga. Ma onye agụụ na-agụ ọgbata bụ ụlọ isi ịkpọrọ ya ti n'ụzọ bata, mụnụ jụọ ka onye dị ha isi anyị fere na street agụụ na-agụ ya isi abịa rie nri. Ụdị aka ntị ọ ga-ama gị, ọkwa ndị ahụ ndị na-ahụ n'ihu oche nọ n'ụka. Ụdị aka ntị mmụọ unu ga-ama gị, dị ọmpụ unu ga-ama gị. Ị ga-asị Chukwu ọnọkwa ihe a na-eme. You got to go. So that is the mind, that is the state of the mind of these people gị na ha na-emekọ ihe. You got to go. That religion ha believe is the worst thing, their worst enemy with that, because ha mara the issue na no morality, nothing like morality in this system. You know, every Sunday medicine, every Saturday medicine, nothing like the teachings, nothing like instruction, nothing, absolutely nothing. I'm a Christian. Ọgwụna ọ pụọ n'ime ahịa, ọ ga-abịanụ enwere m ya 20 na ihe ọ ga-azụrụ m ihe a 20 naira na ọkwara 1 naira ka nje, ọkwa 21 naira ka nje, mgbe ntizere m 15 naira azụrụ m ya 21 naira 50, azụrụ m ya 21 ka naira 21 na 50 ko. O nwere ike ọ zụrụ ihe a na-awa, ọ zụrụ ya na-awa 5 naira, ọ zụrụ ihe a 5 naira ahụ, ọ sị ọ 21 naira 50 ko na ihe ọ zụrụ ya 20 naira ọ 50 ko ka o jere ya. Ịghọtago? And ọ makwana ihe ahụ eziokwu. Onwekwa onye si ya ma edatị no, ọnwụ na ọ kpọsara ahịa ha 15 naira, he can sell it 15 naira, onweghị onye ji ya aka. But ịma na mmadụ na-adị used to lie, ịdịzie used to isi asị, ihe ọbụla na-abụrụ gị asị asị. That is why ị na-agba ndị be anyị eziokwu. Some people ga-asị ya ọ chọrọ ego, ihe a ọ na-akọ ihe a na-akọ o were napụ ndị mmadụ ego, but because their mind adịgo corrupted already. So ihe ọbụla ị na-ekwuzi ego wu uche ha, ego simple. Ndị ahụ corrupt virus, that they are the evil in the land. Ha na-achọkwa ebe evil dị, they are looking for where the evil is, but they are the evil in the land. Yes, ịpụta n'ụtụtụ, ndị anọ n'ime ahịa na-ekpe ekpere n'ụtụtụ,
kpekpere na-ekpekpe n'abalị mana ọsọ asị ka a na-asịgide n'ime ahịa ha chi ejie asị ka ha na-asịgide n'ime ahịa ha chi ejie mana ha ga-ekpekpe ekpere n'ehihie otu efu na-aka efu ha niile omeworo m ya omeworo m ya omeworo m ya omeworo m ya ihe mmadụ apụghị mere m omeworo m ya ihe mmadụ apụghị mere m omeworo m ya ọga nke ị chọrọ oke ndị a 1005 omeworo m ya omeworo nke ọzọ 12 ọga biko ọga nanị omeworo m ya omeworo m ya ọga biko menụ nkwanyete 1150 nye 1150 ọga ihe nzikwara ihe a 11 ọ 50 na ka m jere ihe ahụ omeworo m ya ihe mmadụ apụghị mere m ofu anya ka o ji ere ahịa ofu anya ka o ji efe chukwu mgbe na anya otu a ọ na-asịkwa asị dị ya ọzụkwa ha datin 1000 ọzụkwa ha tin 1000 ọ na-ekpe ekpere na-asịkwa asị nwanne the system we must change the system oke nwere ndị na-agba ọsọ ahịa ọ pụta sị gị nke tinyere ya ego nke ya n'elu ya tinyere ya ego nke ya n'elu because ọ need commission ọ na-agba ọsọ ahịa ịghọtago ọ need commission ị ga-etinyere ya ego nke ya n'elu ya absolute right so what ihe m na-ekwuzi na awụ kedu izi ihe mere iji wee si this man na ịzụrụ ihe ego na wanye ezu ya ego na gwa anyị na-eri 1005 period oruori ogoro oruhuri hapụ ihe awụ you are constituting the mind to behave mana isi everything ị na-eji asị iteta ụra na-asịsa asị ị na-asịsa nwanne gwa ya price ọwụ ma ọ bụ na obi gị dị oke o nwere ndị ga-emebe na chọpụ gị n'ụtụ ịgwa ha anya price ogoro gị ahịa na ọ chọghị ịma ma ọ betere ego ebe ọzọ as long as ị na-enye ezigbo ihe ị na-enye ihe ọ chọrọ ọ chọghị ịma price ọ trust ọ na-abịa trust oge mana some people ga-abịakwa ọgụcha trust ahụ jegoro fake bụ igwe dị customer o jegoro fake bunyekwe dị customer ka ezigbo uru ọ bara na this man trust rụ gị goro gị dịcha ahịa ije bunyekwe ya fake why ụmụ ibe the way anyị si ebi ndụ ọ dịghị in order is in orderless ọ dịghị in order ọ dịghị in order orderless so anyị kwesịrị ibi because anyị si ụta zụọ ụmụazị anyị ọ dịghịkwa mma the problem abụghị dị na anyị mesịa ya ọkwụsị n'aka anyị na ụmụ anyị ga-ejikwa eto because ụmụ anyị na-esokwa anyị na-eje ahịa gbakwa the boy sorokwa bidokwa the same pattern nkwa ka esikwa asị asị bụrụkwa prọfeshọnal esi asị asị bụ separation ịkpọ asị separation ịkpọ asị na isi asị bụ ofu separation all we have to separate you from the real cause your source mmadụ ịchụpụ onwe o wee expulsion asị bụ expulsion divided so ụmụ ibe nsọ ala nwere rules and regulation anyị ji azụ ụmụazị because anyị etone ihe anyị na-agwa ndị be anyị ebe ahụ okwu nkasi obi na okwu ntụgharị uche the fundamental maka ụmụazị ụmụazị ebe ahụ ka ị ga-anụzi the ezeji ihe ezeji bụ then the instruction of ezeji to behave accordingly then eze ala the instruction eze mmụọ the instructions all those things we ihe dị na nsọ ala ka ị ga-afụ ya because ebe ahụ ka ị ga-afụ the Levite all ha nwere instructions of how to train children ịghọtara so ọ bụghị jos anyị na-akpa agwa nwanne kọmputa agaghị na kọmputa na-akpa agwa ka o si wee chọọ ị ga-asị na kọmputa nwere virus imagine ịgba ihe kọmputa na ọmapụtasịa windo ị ga-asị na ihe a that this thing will nonsense yes because otu anyị si akpa agwa bụ nwanne virus no coordinated nothing anyị kwuru okwu ka ndị ara ya kwuru okwu ka ndị egbuwara isi ịgwa mmadụ okwu sef before ọ ga-echegodi ọ gaghị eche ihe ịgwara ya eche o respond amị o nwere ihe a na-akpọ amị
before mmadụ amara ihe bụ amị n'ụwa, ndị Igbo amara ihe bụ amị tete. Ngwa ụnụ ihe bụ amị n'ọnụ Igbo ụnụ agaghị ekwe. Eziokwu na gwa ngwa gị ihe bụ amị n'ọnụ Igbo ị gaghị ekwe. You can never believe it because uche gị enweghị ike ịnọkọta ruo ebe and ụdị ihe anya anaghị enye na public. Ngwa gị ihe bụ amị n'ọnụ Igbo, you can never know it. Ị ga-asị no, ọ bụghị eziokwu. But yes, because before ndị Igbo ma natural army nọ n'ime ahụ gị. Ị nwere army, ndị Igbo use army inside human body to create external army. All the same thing army na-arụ n'ahụ gị, ọ ya ka ị kwesịrị iji wee nwee army n'iro. Yes, that is it. Ka ya ghọta ihe na-eme n'ụwa na maka anyị na condition anyị nọ. So ewepụ nsọ ala na ndụ gị, nwanne chere ụdọ. Chere ụdọ because enweghịzi no way, no other way. No other way. Ana m agwa ụlọ eziokwu, onwezi ụzọ ọzọ. Ị ga-etinye ya na ndụ gị wee hazie onwe gị. A gaa na Olympic, ndị China apụta celebrate Chinese dragon before ha na-eme ihe ha. Ị gaa na West, ndị ọcha apụta celebrate Christian religion before ha na-eme ihe ha. Ị gaa na Arab, ndị Arab apụta na Olympic celebrate Arabic symbols before ha eme. Ndị Africa apụta ọ bụghị Islam, ọ bụrụ Jew, ọ bụghị Jew, ọ bụrụ Christian. Woe betide us. Woe betide us. Our children will never forgive us. We betray our ancestors. Our children will not forgive us. Nna agwa unu nke bụ eziokwu. This is right. It's a just. It's a cause. Nsọ ala ka anyị na-eme. Onye oru oru ọbanye ọkwa na oru huru gị nọdị. Mana much more you will learn the longer you live. Much more you live the longer you learn. I know. Mark ya were Bible mark ya. At the end of the day ị ga-abụ onye nsọ ala. Jụsie onwe gị na ọwụ na those times i waste ịbụ onye nsọ ala. Now ịwụzi ya. Ọwụ na ịwụ ya since that time ị ga-asịzi ebe ị karị nọ by now. Because that land dị fụrụ a na-akpọ ala Igbo is built on nsọ ala. So any day you have nsọ ala, the land will be deprived from you. Na agwa nke eziokwu. Eziokwu na agwa gị. America bụ mmadụ. America bụ mmadụ. Ha na-arụ ihe niile ha na-arụ. Ọ ndị mmụọ na-arụ ya. Nigeria nwere institution, ha nwere system. Enweghị nke na-awụ ọkụ awụ ọkụ. The only people mere Nigeria anaghị arụ ọrụ bụ ndị Igbo. Yes. Because ọwụ ngụnwa, all your position bụ that thing. All your position bụ that thing. That's what anaghị work because o nwere onye ọzọ. You are the light. You are the light. Ozie na ọkụ nyụrụ anyụ. Onye ọbụla ga-anyụ ka ọkụ na. Onye isi ọ na-edu onye isi. Onye isi ọ na-edu onye isi ụmụ ibe. Until ndị Igbo eme nsọ ala, black race will be in. Ọkụ nyụrụ anyụ ka m nwere isu ya n'oyibo. Anyị ga-anyụ ka ọkụ until ndị Igbo eme because nsọ ala ga-eme elevate the mind of ndị ojii to become proud again as a human being before they can even associate themselves. Ọwụ na ọwụ ya. Kedu ebe a ga-ebido? Kedu ebe anyị ga-ebido bụ onye ukwu gwara? Where? Black Africans. Ordinary n'ugwu Hausa. From ala Igbo to ugwu Hausa, how many kilometers? Ị nwetebe ha. Even ordinary Yoruba, ordinary Joseph ị nwetebe. Ị na-agụ m Africa, ị ga-aga Zimbabwe, nweta Sudan. How? Ọ nakwa n'ihe m kwuru. Energy
recognizes themselves through vibration, not through appearance. You can get a Sudanese man, or na Sudanese man bụ onye nsọ ala, he become your brother. That is for simple example. Ndị na-eti isi ala nọ n'ala Igbo believe on how member of OYC. His brother is in Saudi Arabia, not you. Onye nọ n'Ebonyi steeti bụ onye na-eti isi ala, his brother is from ndị na-eti isi ala n'ugwu na ndị na-eti isi ala na Saudi Arabia, not you. So amaghị African Unite how based on what? So all those things nwanne ya bụ akụkọ ụmụazị OAU ya just big boys club, big boys club, mana eke ego mmanụ na ego diamond na ego gold as agent. Well, nothing more, nothing else. Batago ihe bụ akụkọ ndị erighị nri. Batago a na-akọrọ ha akụkọ ifo. Ọwụ na ọwụghị ya nwanne, nothing like it can never, because the life doesn't work that way. Ọ na-ekwu na ọ gaghị work, ọ dịka life ndụ esi otu akpa agba. Ị gaa n'ime ọhịa, ị ga-afụ the animals, ha zukọrọ onwe ha. The cheetahs are there, the lions are there, the pythons are there, the goats are there, the elephants are there. Ha niile nọrọ onwe ha ebe a because it's vibration. Ị gaghị anọkọta nnọọ because na ịwụ mmadụ ije Zimbabwe, see we are Africans, see we can unite. Who told you that you are Africa? Onye gwara gị Africa na ọ bụ azụ Africa? Onye gwara gị you must create an ideology that makes you one with these people. You cannot just say it in the world because not a judge or teacher, because all the judge all of a sudden ọrụ nwanne gị ajụọ gị isi igwe bụ ike because na igwe bụ ike bụ Igbo language. Ọ dịzie gị isi n'ọnụ iche na ụta ka ọ dị igwe ka a na-ekwu maka ya. Were plastik tinye ebe aha na ka mara ma ọ ga-abụ ike. Ọ sị gị na igwe bụ ike, ayọn bụ ike, plastik ọ dịkwara ya. Were godo mmanụ na mmiri gbanye n'ofu galọn, mmanụ amapụ one side, mmiri amapụ one side. How do you unite them? Ịchọ unity ije gbata mmanụ with mmanụ, ịchọ unity with mmiri ije gbata mmiri, ịchọ unity with ọkụ ije gbata ọkụ. So igwe bụ ike ahụhụ iweta ọkụ, iwere plastik tinye n'ime ọkụ, agbazesiere plastik, ọkụ gbapịa the plastik, agbapịa sef, gbapịa ya straight ahead. Ka ekwere igwe nwanne na ike parisie the thing. So nwanne anyị adịghịzi akpa agwa otu anyị si akpa ụwa. Biko nsọ ala Igbo, anyị ga-ebido semina n'ala Igbo. Every zone n'ala Igbo neediri nsọ ala. Your family need nsọ ala to rescue them from ajọ mmụọ, from ajọ omume, from oshi, from ama. Ihe niile a na-asị na ọ na-eme ha n'isi, nna ha ji mee ha nka, spirit ji mee ha nka, agwụ ji mee ha nka, ọgbanje ji mee ha nka, ha tie aka ebe ọkpọchie, ha tie aka ebe ọkpọchie. Nsọ ala ji ọgwụ ya. Anyị ga-eje fopute ntu aha efopute from the base. Ntụ kuma iwu ntụ wa aja. A sị gị na aja ka iwe aja ka ga na-acha, that means aja is the source. Ntụ ala. Anyị ga-eje fopute dị ntụ, tọọ ya, tọpụta dị ntụ ala, tọpụta ya, tọọ ntụ ala, tọpụta ntụ aha wee klinie ya. Ọkwa mana njiri moto nyewe nsogbu, ọkwa mana na PCC dị njiri moto klinie ya, were fuel na sachasịa ya, fix kwe back, asasasịa ya brain, wepụsie this virus, eklinie ya, fix ya back, ichewe uche dịka mmadụ nke dị abụghị ndụ. Kedu ka mmadụ ga-esi wee ma accumulated virus in his own brain that will destroy him or her? Ọ na-ekele m na ya ma ihe ọ na-eme ọ dị right. Every vampire nọ gị n'isi, ọ nọ outside. Every vampire nọ gị because echiche gị na dịchọrọ ọhụụ mmadụ mere m ihe a, na ọdịchọrọ ọhụụ mmadụ mere. Ụjọ niile na-atụ gị n'ụwa akwa n'isi gị. Mgbe ụjọ na-atụ gị, ọ na-atụ Emeka?
ụjọ anaghị atụ Emeka. Okeke ka ụjọ na-atụ. Ọ bụ ngụnwa ka ụjọ ahụ na-atụ, ọ bụghị Emeka. Ọgụnwa. So ihe ọbụla na-eme gị n'ụwa ugbu a ka ọ na-eme, ọ naghị eme onye ọzọ. So that means injin moto nwere nsogbu. Injin moto nwere nsogbu, anyị na-ediri ịsacha. Nwanne bịa, a ga-ebutu dị injin, sachasịa ya, dọnyekwa ya back. If not, the virus will remain forever and ever. Ị na-aga ebe a na-egburu gị ọkụkọ na-emere gị nka, all those things will to increase the fears, because fear is virus. Oh, fear. N'ime fear ka virus bi, because out of every virus is fear cause it. Ọ ihe na-eme kọmputa datị na ọkwa ụjọ na-atụ kọmputa oje jet. Ọ ụjọ na-eme datị na egwu na-eme kọmputa datị virus a. So a ga-dilute that thing, all brain gị, because the element, the frequency of that your brain, the wavelength here, ọ dịghị normal, ọ dị unstable, ọ ya na-create those fear. So I need to neutralize ya, balance ya, so ka your wavelength dey balance. Na-ekwu maka nsọ ala Igbo, so that your life will be okay. Ndụ gị adị mma. Ị pụọ ndụ dịka mmadụ ibe gị. Mmadụ gbọọ gị ugbu a, isi ata mechi ọnụ. Si ata mechi ọnụ. Ọ bụ ha gbọọ gị ugbu a, izo n'okpuru bed. Ihe ọjọọ mee gị isi na Chukwuma wee Ekwensu ji wee mee gị nka. Mba, isi mkpiri na-akpa mkpi. Isi mkpiri na-akpa mkpi. So ụmụ ibe, anyị ga-eweta okwu anyị n'okwu njedebe taa. Anyị na-ewetara unu ozi nsọ ala Igbo. Ihe anyị bịara bụ ejesie agwụ. Anyị ewu ndị ndozi ọdịnala Igbo, ndị na-eme nsọ ala. Anyị si na ọ ga-adịrị ndị nụrụ ozi ọma anyị kwere, ọkwa ndị ekweghị, ndị kwerenụ, ndị kwere n'ihe otu kwuru ka ọ ga-adịrị ha na mma. Ọ ndị ahụ ụmụnne anyị. Ndị ekweghị n'ihe otu kwuru, isie na ike ka anyị maka ya ga-asapụta ụnụ mmadụ. Mana kịta anụwa ụka fọrọ o ntiri ụnụ abata na nsọ ala, then your ability to reason will high. Ịgachi gị na mmadụ na-akọrị nkọrị, ị na-eche ihe ọ na-agwa gị. Since anyị pụtara, ndị be anyị na-echechi uche. Ịgwụ ya sọntị n'ozugbo, o nwere ike iche na gị ya nọ, ịma na ihe ọ na-akakuleti wụ dat leta ahụ iyi uzuru ka ọ na-eche n'ime obi ya. Na this guy kwuru something about oke o kere ya eke, oke ya eke, oke a. Ịma ha na ihe onye ahụ na-echesa ebe iche na ihe ahụ na gị na-akọ ebe ahụ. Ọ naghịzi ihe ahụ ị na-akọ, ọ naghị egezie. Ọ ka na-achọgodi ka ọ tọsasịa dị ogwu ahụ i kwuru ekwu ka ọ na-atọsa n'ime obi. Anyị ehit go the brain of our people. Anyị spark go the brain. Imagine if we spark the brain, then anyị emepego the road. Nyanwa nji wee so na anyị nọ na Genesis, anyị nọ na the beginning of nsọ ala, beginning of the journey. Now otu anyị batara beginning of the journey, anyị move go, anyị spark go the brain, and then nsọ ala will begin to penetrate the brain. Or penetrate the brain. Ihe a na implosion will happen. If implosion happens, you go back, begin to listen to the videos again. Now you begin to most of when you tetara you get the video ahụ, who understand the name of the yesterday ihe mgbe ị ga-emekwa update na your information, because mind grows every day by day. Otisi aka nka ka uche gị aka nka, otisi eto ka uche gị eto. So ụmụ ibe, gbasaanụ nsọ ala Igbo. The only way Igbo land ga-adịkwa mma ọzọ, ịpụ outside na-agba egwu openly na public without anything. Also ofu, because na-akpọ Amadioha na ya adị anyị na-akpọ Amadioha. We have connected the frequency and vibration. So we onye ga-emebi ihe ọjọọ, because Amadioha stands the same thing in my mind and stands the same thing in your mind. So ihe ọjọọ na na-akpọ Chukwu, ị na-akpọ Chukwu with the same meaning. Ọ bụkwa Chukwu nke ndị a na-akpọ Chukwu nke ndị ụka, ndị a na-akpọ Chukwu nke ndị na-ete isi ala, o nweghị meaning. Ọ bụ Chukwu nke ndị nsọ ala wụ that breath, that
energy that governs the air, wind and the moisture. Amgesi agba n'oyibo dew, ụgụrụ. This moisture a na-akpọ ya ukwu, that is ihe a na-anyụpụta. The concentration of your condense ihe na-akpọ condense, ihe na-adị ka spam na much. All the energy, this energy, because ị gaghị afụ nke ahụ anya, ị na-anaghị afụ ya anya, ọ dị invisible because that air ahụ ị na-ebreathe na energy juru ya n'ime, ị gaghị afụ ya anya. All that thing uchu, that thing pour from you, ị nwụọ. Ịkwụsị ha anya iku ume, you die. That is only thing keep you alive. That is why they talk about chukwu, nothing more, nothing else, because you don't see these things, but they are physical 24 hours in you, outside. So ọ bụrụ na ị mara destiny mmara ya, ị na-akpọ ya na be gị, ana m akpọ ya na be m, that means anyị amago ihe ji ndụ, nọ dis chukwu ji ndụ, nọ chukwu ji ndụ mmadụ, nọ onye nwe ndụ niile. Every life he owns, every life he is the owner of the life, because onye nwe the energy you use to breathe, every oxygen he owns. You got that? So ọ bụrụ na ị na-akpọ ya na be gị, na-akpọ ya na be m, that means enemy goes away, because onye mmadụ agaghị ịtụ onwe gị mbọ ofe gị atụ ya mmadụ. So ebe ọ bụ na chukwu nwe ndụ a, mwepụ ya, that means the consequence of it, ọ bụrụ na the same person nwe ya, that means agaghị m ana free. You got that? All lack of information gburu people. The same person nwe ụlọ iji ebe ahụ ezuo oshi, ị gaghị ana free na, because taking away life just unjustly, that means ihe ọ nwere consequence. Ọ bụ na the same person nwe the life, the same owner, unless me was a servant to chukwu. Mmadụ bịazi ime ihe ọjọọ, you fight for chukwu. That is because chukwu enwere no his own body. Ọ mụ na gị na-abụ na anyị niile awụcha body ya, ọ body o ji arụ ọrụ, ọ mụ na gị na nyanwa body o ji arụ. So anyị gazie in defense of that chukwu. This is where we act on behalf of chukwu. You got to go. So this is how things work. Otu aka ihe si arụ ọrụ. Ọhụ just a place ịrụ one man na cross, gbasara aka, ọ gbasara ọnụ aka, ọ gbasara ọnụ aka, ka o were na-arụ ọnụ mba, welu n'anya na-enye Jesu akpọgburu n'obe, welu konu n'obe, ọ gbasara ọnụ aka mba, ọ dịghị ụta, mba, kwanne otu anụ ha were ya. Ka old chapter, ka old school. Owokoro old school. Old school owokoro, and they can never work. So ihe anyị nọ now window 11 Nso Ala window 11 Nso Ala with the backup information, backup content. So ị na-agba mmadụ iwe Nso Ala, dey proud, ị na-eme ngala nọ nke ahụ nke anyị, nke ahụ nke ndị Igbo. Yes, holy of holies. America say in God we trust, ma ha nọ na Iraq na-atụ, na-egbu na-ata ata, but in God we trust. Yes, anyị bụ ndị Nsọ Ala, ma ebi ebe gwupịa m gị anya. Chi anyị anaghị efe ihe ọjọọ. Imere ihe ọjọọ bụ ebe a, kwe hụrụ ebo akpọpịa m gị anya, si ebe a, get out from here. Chukwu anyị anaghị achọ ihe ọjọọ. Yes, because we go in defense. On nwere body, use our body. So ihe ọbụla ọ gwara anyị mee from our mind ka anyị ga-eme. That is how you place God first in your land. Ọ bụghị because of na enwere one man ga-abịa. No, it's you that will defend, because the land is being given to you. So ka ihe na-echere mmadụ ka ọ bịa napụta gị na who? Imaginary. If you case wee ọgwụ ụlọ, ị nwere ụkwụ na aka, na ability to reason, na-eche ka somebody bịa nyere gị aka. Ma ọ dịdị ya ka abịa gwakpukpọ gị anyị mara ihe a na-akọ. So ụmụ ibe, ọ ga-adịrị ụnụ na mma ka anyị jee mee na ihe ọzọ. Biko ama m na anyị sị ka anyị nọba ahịa ka chi foo, ndị be anyị dịkwara dị to be kama sị bọọlụ dị tata.
na anyị nidere n'ime ihe ọzọ anyị nidere ime anyị akwụkwọ nsọ ala anyị ọ karịkwara na ihe a chọrọ anyị na-agba mbọ ka anyị mesịa ya mana ọrụ karịrị akarị ihe a na-eme adịrị izi o mana ndị mmadụ nọ be ha nọ n'ọnụ ghaichaa aka na abụ na-awa ọchị TV anaghị ekwu nsọ ala ndị ama ha na mmadụ ji ọrụ n'aka nwanne ọrụ eji n'aka adịkwaghị izi ya akwụkwọ ọrụ ndị ihe ahụ ihe akwụkwọ ha ka mbụ nwanne ihe a n'idikwere mental ability o n'idikwere mental ability nwanne ụkwa ọrụ mental ya ọ na-agbakọ mmadụ ara ahụ information overflow nwanne pụọ nko information overflow pụọ nko ma ide ya dị n'akwụkwọ ọ dịghị izi that is why ndị mmadụ kwuru nonsense bịa ebe ị nọ nwa ya ezigbo ọra mmadụ kwuru nonsense bịa ebe ị nọ ọnọdụ gị nso ụra chara acha mapụ ya star n'anya ọ sị ndozi ọdịnala asị ya ụra ọwụ mmụnwa ihe mmemme ya ka m na-agba gị ha agaghị m asị ya dị ụra ezigbo ụra ka m ma ama ya si ya go and talk on Facebook about Igbo philosophy let people come and give life to dead soul ebe na-akọ nonsense ụnụ nwa mere ala Igbo adịghị mma kọmọn sebapụ ọwụ ndị dị ka ndị a mere ala Igbo adịghị mma a na-ekwu ka obodo ga-esi adị mma asịrị gbaka ute okeke asị ya oke afọ asị ya oke nkwụ asị ya oke ori asị ya nwee mgbe eji ha asị ha mgbe ọbụla asịrị ha na-abịa ma na ndị ahụ nonsense nwanne ndị ndozi ọdịnala did not break from any group we founded ndozi ọdịnala from root from Igbo philosophy from Igbo ideology we have never break from any group we have never do anything wrong on Igbo ideology ihe anyị na-ekwu maka onye ọbụla bụ onye Igbo take Nso Ala go your house be your leader be your master don't come and serve us if you want to be a disciple you are free to learn as a disciple after you go and have your own life but ịchọkwana ime Nso Ala na be gị you are welcome nwere onye ji gị aka will remain the same if you violate the protocol of ndozi ọdịnala we expel you even me if I violate the protocol I will expel that is why I try not to because iru dị mmadụ rọ ịtọ mbọ mana ndị tu ga na-akọ because onweghị mgbe ị ga-apụta n'ụwa na-eme ihe ọma ị ghara inwe ndị na-akọrọ tu no somebody must talk about you ihe ọma niile ị na-emegodi n'ụwa nwere ndị ọ bụ ihe ọjọọ to them they must see a reason to speak against you so you must stand strong firm you must be strong don't let ndị ọbụla okwukwe deceive you jugodi ndị agha na-agwa gị okwu what have I learned from you if you deprive me this knowledge will you give me better than that will you replace this thing this guy is giving me no then why do you want me to lose this knowledge why jụọ onye ọbụla gwara gị against ihe a question na m apanye gị uche si ya ihe ị na-akọrọ m na kedu ebe ọ ga-help m o nwere ebe ọ ga-help m ndozi ọdịnala ji wee sị gị yes but me personally how can this help me nkwụsịzie ige ndozi ọdịnala ntị ma nkwụsị follow ha I will lose these informations will you give it to me no ị mara na onye ahụ abụrụ your friend you got to go ọwụ na ime Nso Ala all these things will goes away this thing is the reason why I be ebe a ihe anyị nọ ebe a na-eme bụ ka I cut off this kind nonsense because this kind nonsense is unstable mind that is why we say you must follow the protocol so that the protocol during time as long time goes on you will become used to that protocol then all this mmadụ bezi kọrọ gị nonsense ihe ọsọ gwa m about somebody I don't believe it ihe ọ sọrọ gị gwa m na mmadụ mere now I don't believe it because there is no reason for me believing it o nwere uru ọbara m Ifeanyị bụ onye ochi Ifeanyị ezubụ ochi na ya dị before ama like Ifeanyị na-eme personally if I don't like what Ifeanyị is doing I don't go to Ifeanyị period
ma asị ma eziokwu I don't want to know about Ifeanyị because o nwere uru Ifeanyị bara m. Onwe uru Ifeanyị bara m, I focus on Ifeanyị. Somebody come here and tell me nonsense about Ifeanyị sir. Nwanne ị mara ebe ị sara arụ ga cheta gwara gị. I don't want to know anything until ike agwụ m ihe Ifeanyị na-eme. Ọwụ na ike bụrụ m na achọghịzi m ya. I go. Achọkwana I need imepe ihe gwa gị. I don't have to come and tell you. No. It's between me and my God. It's between me and Ifeanyị. But ndị isi ojii we always talk nonsense. All these things don't happen in a Western nation or even in Arab. Mmadụ ga-akpọ somebody na phone with credit. Isi aha imekwa Ifeanyị ji wesị gị okeke ji wesị gị na ụdị ndụ iberibe ndị mmadụ na-ebi. Ndụ iberibe. Ka ihe na-waste your time na-akpọ mmadụ na phone agwa ya maka somebody. Why? Na ndị isi ojii na-azụkwa ninja. Kewud onye mere gịnị ka nke ndị a na-eri? What are they eating? Why? Onye ahụ ị na-akpọ na phone ọ sị gị na uche ezughị ezu. Ọnwụ na ihe ahụ ọ na-eso adịghị mma, hapụ iso ya na simple. Ka ihe mmasị gị kwụsị iso mmadụ. Why should I tell you not to follow somebody? Why? I don't have any reason. I don't have any reason to do. Mbọsọ ọ bụla isogidere ike gị pụta finish. Mmadụ jụọ oge iji anyị n'osi si anaghị m ezu because of this that simple period. Ihe jekpọọ mmadụ na phone. Nwanne nwa ahụ akpọ m na phone gwa maba somebody m kpara gị aka. Nwere lọk nọghọ m nso. Phone ahụ ka mma nna gị phone ahụ agbawa m ya n'ala. Nna gị amarie m ya n'ala. Ka anyị bie ndụ word of emulating. Let us live a life of whether me na-eme ihe ọjọọ me na-eme ihe ọma. Let us live a life of somebody will copy you, try to be like you and behave like you. Ka mmadụ ṅomie gị whether good or bad. Simple. That is life. No matter what. So ụmụ ibe anyị gbawo ndị nsọ ala Igbo ma ọ dị mma ma ọ dị njọ we were here and we will be here and we will still be here till next 100 million years. Nsọ ala will never go away from our hand again. We will pass the information to our children and anyị ga-agwa ha mbọsị ọbụla ị hapụrụ this information the land will be taken away from you. Life and direct. Any day you leave this Nso Ala, this land will go away to enemy again. Until you come back again here, the land will be given to you. If you live in Nso Ala again, the land will go to enemy and enemy agwọ gị ezigbo ịba gị ya. Gbuo gị ezigbo ilu. Agwọsịa gị ịba. Then the land will run back again to Nso Ala. The land will be given to you. After you go again, agwọ gị ịba. Otu a bụ ụwa si aga nwanne. Cycle. It's a cycle. Ọwụ ndị Hausa asị chicken, nothing more, nothing else. So ụmụ ibe nke a bụzi ikpeazụ m ga-asị unu n'ozu onye ka anyị jee nụ mee ihe ọzọ biko ka ọ dịrị na mma. Echi anyị ga-apụtakwa echi anyị ga-apụta anyị ga-agbasara unu ozi ọma. Nsọ Ala anyị kwesịrị na-eweta ozi ọma Nsọ Ala every day by day. Until Nsọ Ala stand in ala Igbo, anyị kwesịrị ị na-eweta ozi Nsọ Ala every day by day. Na-eme conference, na-eme ihe na-akpa ya maka oyibo ha na-ahazi mmadụ gbara na-ewetagasị nke esi dị emezi ka ha na-akpọ dị akpọ sef oyibo afara ahụ nwanne gatago so that nwanne anyị ga-adị aggressive na this thing. We have to be ịmara ihe ị ga-ekwu awụ m onye nsọ na gị nke ọ na-ajụrụ gị ịmara ihe ọtị gịnị wụ nsọ anyị sị ịmara ihe wụ nsọ ịmara ihe wụ nsọ ọtị gị enye ama ihe wụ nsọ. Yes, awụ m onye Nsọ Ala. Ọ chọrọ ịma maka Nsọ Ala isi gaa na Facebook Igbo Heritage, gaa na YouTube Igbo Heritage, gụọ Igbo Heritage na YouTube.